ka ị na-apụta n'anwụ. Ndị enyi m ka ekeresi akwado maka ịwa ji nke a. Nne m agwago m nna m igwe si anyị achịkọtabara ma ọ dị n'egwu adị anyị emechala na-achọzi ị ga-adị a ga-emekọtazi bịawa abịawa ada biko na-akọ na ọkwa echi wee kebe anyị anyị ga-aga chọta ezigbo akwa na-abịa na nche Adaeze nọ ebe a na-echi ya ezigbo echichi na-akwadokwa na-akwadosi anyị ma ọ bụrụ obere ihe na-echiwe ya echichi dị iche anyị na-akwado ahụ ga-adị ọ ga-adị nkwado mbọsị ahụ na-ekwu n'okwu na-ekwusighị ike m onye kwuru ka a na-eme imeri ya na-akụsi aka ike time